Yes, enwere m idea na enwere ndị ọzọ na-azọsi ya. Ndị ọzọ niile na-azọ ya, ha niile dịkwa ha to qualify. Mana enwere all animals are equal, but some are more equal than others. Enwere ihe ụsụ ji were karị anụnụ maka obere ọgbọghu. I'm a core businessman. I started enwere track record starting from Nambara boy, blue retailer, blue importer, blue wholesaler, blue importer, blue manufacturer. Ọ bụrụ onye ọbụla ya amapụtawu wee bido from ife na gagido be successful to this level. If you can grow a peanut to a very big tree, you can manage. You know, governance is all about management of economy, management of human being. And you check here my track record. If I manage human being, I manage the economy. If you don't manage one, you manage 12. When I manage the thousands today successfully. If you are my own abroad can never. If my track record, if my antecedent, if we have megoleme, no, you have megoleme country. I want to amplify. Actually, can make in a bigger way using a public fund. You know, mana others, most of them how we capture a good professor or prepare her one manifesto. You go try your my implementation a problem which they cannot defend. Mana imegodu nke mmereme nke ahụ mmereme ya gosi what I can do when I get there. Oge ndị mmadụ fụbara foto m n'ihu akwụkwọ, many of my friends mama ọfụma kpọrọ m na wonder sị ma ekpetere eziokwu na eziokwu na ihe a na-afụ na m chọrọ ịpụta n'ọkwa Senate iso Mucha am say yes. Now I say na ihe abụkwa ihe a decent person. Na ihe gbasara politics Nigeria abụkwa for decent people. So mana I sanyere ha bụ ọ bụ decent people gbarazi ọsọ kedu ndị ya ashin. That na when you are decent, ị na-agba ọsọ si na politics go a dirty game. The so-called hooligans or touts or whatever in a hap lawyer, we go and make laws that will govern you, that will govern your decent business, that will govern that your decent personality. Why can't you, as a decent person, go into there, go and make the change that you want? So now, to me, I'm na obona ini na bakaka. My clergymen, that means their father and the pastor, decent people. Open ethical buy into politics, reform or make a good change that will develop, that will favor the people, the masses. Than when you open na boss na okay, asem na kita no fodo muliki dia fabricate ya anything. Sina mu mere ife dey to just no nya bụ part of politics. Mgbe sị na ayi IGBOWOOD wee galo eje onye nke ikwuru prove we, you know. So na mụnwa ana m emebu without mmadụ ji atụọla m akwụkwọ. Kezi ka mmadụ yesi tụrụ m akwụkwọ kan represent ya ndị a deceive be ha ma ọ bụ ndị atụba asị ma ọ bụ nke. Then abịa na my door has been always open, but it doesn't mean that na ibruzi onye ori na abata na aya echek man onye na abata ya onye ori ma obifa. Are you getting me? Because maybe in na me interview nsizie na mbru senator ma oburu whatever na ụzọ m yegherezi oge nke na onye chọ ịbịa imewe ife ọjọọ na ihe echekigodo onye ahụ na gate mara kedu ihe na-abịara. Ọ bụrụ onye bịara for a good reason, the door is open for good people. People ụbọchị a ga youth conference n'Awka.
ejekwa dị ya nye employment to instant 10 accountants be qualified. Emere nya iji mee gịnị ka dị sure na-reduce unemployment. Ndị Anambra ekene m unu, ndị Igbo niile ekene m unu, ndị Anambra South, ndị nwe m ana m ekene unu, ndị nwe ana m ekene unu. Dịka unu ma afa m bụ Ebuka Onunkwo, onye nke na-apụta for Senate Anambra South Senatorial District. Ana m asị ọ ya adịrị unu mma. Seahorse mbunatara Anambra bụ ka ọ dụrụ Anambra mma, dụrụ ụmụ Anambra mma, ka e wee nye aka na-edevelopụ Anambra. Amachan na ọ bụ na nje debe ya na Lagos, debe ya na other already made cities. Ego ya ada abata quick mana asị m ka m budata ya Anambra ebe mmemme gịnị so contribute ka afọ na-edevelopụ by maka anyị niile gbaba ọsọ onye ka a na-ahapụziri ya bịa idevelopụ ya. So ana m ekene unu niile sịkwa na Anambra adụ m ahụ mma, Anambra adụ Seahorse mma. Daalụnụ.